na na nke bụ Akụnala High Chief Akụnala ịma na otegbo ezigbote aka m bịa last so o wee dịta iyi na-eme ife m wee sịkwa ka m bịa ka ịkọwakwala ụmụ Igbo ka isi wee kwado. Yes sir. Ana m ekele unu ekele ọranaeze ndị Igbo niile. Ihe m na-eme taa, ana m eme agwụ taa. Agwụ m na-eme bụ agwụ si n'ikwu nne, bụrụ agwụ si n'ikwu nna. In fact, agwụ zuru m arụ na onye mma ntọ na ana Akụnala Tugo. Ịma na anyị pụtazi taa, ụfọdụ dibịa na-agbachazi na soshal midia, ụfọdụ ka nna fa bụ dibịa, ụfọdụ ka nna fa bụrụ dibịa. Mana ama m na ndị gboo si na a na-akụ mmụọ n'eriri nke bụ eziokwu. Mana ụbọchị taa bụ onye jiri oru oyibo kpaa ya ọ bụrụ dibịa. Mana ife m na-eme taa bụ agwụ ahụ njibi ụwa ya ka m na-eme. Ụfọdụ na-aba apụtakwa sị kedu ka Akụnala Tugo si efe arụsị na-eme agwụ bụ ife si na chi wepụta ụwa tupu mmụọ gbarụsị a na-efebe ogwu akpọ Okija. Ogwu akpọ Okija bụ in fact ife ogwu akpọ Okija bụ n'ebe nnọ bụ ọra zuru nye ezukọrọ ezuko wesị m bịa bụrụ ife dị ite agbasịrị afa maka ụfọdụ na-asị ojije obodo oyibo nka yes ejere m obodo oyibo and mmụọ niile so m na-azụ ịnwa nke fọsetịrị m for one day. Ha bụrụ m ike were m natakwa ụwa fụkwara ya eji m because of na anụ oru na-atọ ụtọ ma na anụ ọkụkọ na-atọ ụtọ wee banye ife dị na mmụọ nọ ife mara mma ka ọ bụ ụwa gbasịrị afa o wee bụrụ ya ife abụghị ịgba agwụ nna akụrụ onwe m nwantịtị ogo ụwa ga-afụ ka nna akụrụ onwe m ịgba agwụ a bụ ka m si akụ ya nke ịgba agwụ a bụ ịgba agwụ nsi ndị eme agwụ ụwa na-afụ ya nwantịtị oge kịta aga m ebido gụba egwu agwụ gụbara agwụ isi egwu agọkwa ha ka m soro bịa ụwa ha ka m kwenyere n'ime fa wee jee ruo mgbe arụsị be anyị si na ọmụ ga-efe ọha niile gbara afa wee si na ọmụmụ. Mana adịghị m surprise na ọ na-abụ nwata kunie echiri ile nwata jiri oru oyibo ụfọdụ bụ 21 years ụfọdụ ya erughị 21 years ụfọdụ ya erubeghị 30 years asị na a na-eme nke ya na-eme nke ọzọ. No problem. Nwoke si na ya ji ọfọ, nwaanyị si na ya ji ọfọ ma ọfọ ma onye ji ya anụ. Na ife anyị nọ taa bụ na gịnị ka Akụnala Tugo na-eme? Ọ na-eme agwụ taa na-agwọrọ mmụọ agwụ bụ ogwu akpọ Okija ji echiri na ka ogwu na-eri ji. Ọ ya bụ ife anyị nọ n'ụbọchị taa. So ekenekwa gị dị terisi ma daalụ ahụ ajụ nsị ka njụ agha azụ nka njụa ị ka na-agwọzikwa ọgwụ ị ka na-emekwa maka ọ nwere ụfọdụ aka anyị na-ada anụba na gị na ndị mmadụ na-enwesị problem so since then ọ dị ka na ịdị emebesị nsị ka njụa ị ka na-agwọzikwa ọgwụ. Nwanne mmadụ ka m gwa gị ife njibi ụwa ka m na-eme nke bụ eziokwu. Ana m agba afa, ana m achụ aja, ana m agwọ ọgwụ. Ọrụ ọgwụ nwere odezi nji agwụ ya, nwe odezi nji agba afa, nwe odezi nji achụ aja, nwe odezi nji focus ife mmụọ. Ana m agba afa, ana m achụ aja, aka m na-agwọ ọgwụ ọkwụ na anugwu ruo echiri ine. Akụnala Tugo na-agwọ ọgwụ maka ndesi ihe dị ntu a mana ife a na-ekwu bụ na ife dị na soshal midia ebuka. Ịma mmadụ nwere ike nọkọta si na okeke si ya na okorisi ya ka ya were mee ngịnị ka ya were chiri ofere wash. Mana ụnụ ụwa anyị nọ asịkwa m unu believe nke m na-ekwu kama na ebe na m anya ka unu mara m okwu ahụ m na-ekwu mana m emepụta ya na omume ana m emekwa ya eme. That is ife m believe si na believe ka m nọ na ndụ a nọ. Ọ bụ na ọ nwere ọgwụ ebi egwu ebe m nke ma ama agwụgbu nsị na mma agwụgbu ya nke m ga-agwụgbu nsị na m ga-agwụgbu ya mana ijipe njipụta ụwa bụ ka nzọ nwoke ka nzọ nwaanyị ọ ife nọ n'ime ya. Ana mmụọ na-emere nya a sị m ụnụ na-ataba ntị taa na ebe dibịa m si na ụfọdụ chi ga-eji chi ga-abọ ụfọdụ agọta ya karịa ndị na-agba agbapụta asị na dibịa amanafa onye josiri akwụkwọ ma nna ya akwadogburu gị ya ụfọdụ ka nna ha nwere ụfọdụ ka nna ha enwe akwadogburu gị ya asị na echiri na dibịa amani ya ha niile bụ agwọcha ọgwụ bikọs isi ndị na-eme dibịa taa ka m gwa gị dibịa magụ taa nke bụ eziokwu ọ dị n'ike nga gị mana ị ga-ejeje chọọ agadi nwoke nwe ife a na-agwụ n'ọgwụ
ma ife a na-achụ n'aja ma ife a na-agba n'afa wee si ebe a pikiri nke bụ echiri na-asị gị kedu onye bụ nna dibịa gị esi na ọnya na ọ bụ onye dị ntu a ka ị mụrụ ọrụ onye ahụ ị mụrụ ọrụ bịa adị proud na ịbụ onye dị ntu a na nwa ya zụrụ ya ajọ ọfụma na ya akwụgbara ya ọkwụrụkwanụ onye bụ ife nwere ikwunu ngwongwo ọrọdụ eze ụnụ n'anya ụnụ na-afụ ka o si eme na nke akụ na-alata ugo ka ka nọ echi niile ka ọ sịrị na ọ na-eme emume agwụ ya ya na irikwa ji so tomorrow kwa ka ogwugwu akpụ na-erikwa ji and echi niile ahụ ka ụmụazị ndị ọkwa ịsịrị n'ọkụ ma ndeba na mmụọ ya abịakwa Thanksgiving nke ndị Igbo na-akpọ ngwa onyinye n'oge bidogoro n'anyasụ a n'anyasụ a wee kpọtụba onye nọ online ọ na-awachekwu ya live ọ na-afụkwu na ọ na-eme taa ka anyị na-eme mfe agha akpụrụ agwụ wosi gbokeke igbo kori gị gba onye ihe na-esiri ike ịchọ ikpe ilu ọma bịa na mmụọ onwe ọrụ ị chọrọ ihe ahụ na-esiri gị ike bịaba ka enene ndị testimony unu ga-afụ maka na ife mberivu n'ụwa gbagwudile dibịa eribe ego ọgwụ adịghị ire dibịa adịghị eri ego inwe ka ije postu onye ịrụ ụlọ ọrụ ma ọ gaghị aga ya bịa nye ekene a na-eme ụdị ya ga-eme adịghị eme ya emenụ onye ịrụ ụlọ ọrụ ma ọ dị mma ya ga-adị ekwupụta ọrụ aka gị maka otuto dibịa bụ mmụọ na-eme nkọcha dibịa barụ mpụ ọ na-eme maka ka iji anara okereke ego were je na-eri wadị na ịmara ị ga-arụgbo ya ị na-emechi afa gị mana ihe ahụ ịmara ya na-arụ ịrụọ ya omengịnị ọpụta ife echiri na ego akarịa gị ahụ ikwu na ibe gị ga-enwe ndị ọ ga-enyere aka ọ ife mbelivu efe a ka nnọ na ya nke bụ eziokwu daalụ ụnụ anụgo n'iya and again ụnụ n'anya a na-eji ihu akụ na-alata ugo egwu akụ na-alata ugo juru na Facebook ịghọta so ịkpọ kọlụ ọ na-aka mma bịa abịa ọ bụ na ị ga-abịa nwa ịkpọ kọlụ mekie shọ nọọ ihu ka ịfụ foto ife a na-akpụ ya bụ video call ịghọta to be sure to avoid scammers. Thank you very much. Echi niile bụ 5th weli nji akụ na-alata ugo na Okija ọ ya akpọtụ so ị bịaba debe afọ empty so anyị emesigo from Okongwu Dibia